Ndị be anyị, ndị Enugu, anyanwụ ga-ekuni ọzọ. Eziokwu na ihe dị egwu, ife siri ike nọ na-eme n'obodo anyị. Ọ bụ ndị na-awakpo anyị n'ebe anyị bigasị, ọ bụkwa ogbugbu a na-egbu ụmụ nwanne anyị n'isi ụzọ, ọ bụkwa ndị ntọmntọ. Enwekwara fada atọrọ na Igboeze South, ke maka ndị uwe ojii egbu n'Agbani na ọkụ gbara na Kenyatta. Enwekwara ebe a kọgasịrị ife ọrụ ugbo mmiri buru n'ụzọ Ụwanị, ka ekwe maka accident dị iche iche na-eme n'Ugwu Onyeama and ebe dị iche iche na Enugu steeti ebe ụzọ na-adịrọ mma chaa chaa, ke maka okwu ndị na-eji ego wee na-achụ ego and ndị na-azụ afịa ife amara wee kwuru tata ego eji azụ afịa, ife a na-ihe ego eji ego nri, ife a niile arịgosi, ke maka nchekwata obodo. Onweghị ebe ihe dị mma tata na steeti anyị. Onweghị ebe ị ga-akọ wee rapụ ibie, onweghị nke ị ga-akọ wee rapụ ibie. Mana ana m ayọ unu, biko, anyị ama nchi ụdọ kịta amasị unu, biko nweenụ nkasi obi, nweenụ ntụkwasị obi. Anyị ama nkwe ka ụjọ wee napụ anyị ife anyị na-agba mbọ ya ka anyị weta ụbọchị dị mma n'Enugu. Anyị na-ekene ndị na-echekwata anyị, ndị uwe ojii, ndị soja na ndị ọzọ ha na ha na-arụ ọrụ fọ mbọ ha na-agba ịfụ na echekwatara ndị be anyị. Anyị kene fa na nke arụ wee na-asịkwa fa, biko, ha jisi ike, ha jisi ike. Ama na mmadụ ka ha bụ, mana ha jisi ike, biko, ịfụ na ihe a niile na-eme na ọbịa na njedebe. Ejikwa m ohere a wee na-ayọkwa gọọmenti anyị, ndị PDP, biko, ha kunie n'ụra ka ha ghọta na na-ewere ihe eji wee mara gọọmenti n'ọrụ ha ka ọ bụ iwee chekwata obodo, ịfụ that na ndị niile nọ n'Enugu na ha naba ejila anya na abụ wee lara ọfụma. Ana m ayọkwa ndị be anyị, biko. Yes, ọ eziokwu na enwe ka ihe dị, enwe ka obodo dị, mana anyị ma nkwe ka ụjọ napụ anyị ife eji wee mara anyị. Onye aṅara nwanne ya, anyị nwere ike na anyị ma mmacha ife niile anyị ga-eme tata, mana enwere ihe ị nwere ike ime. Agbata obi, ụmụ nwanne anyị ife megasịrị, a ga-ejidefe aka, kasị wefe obi nọdebefa ọsọ onwe anyị ka anyị nwekwe ka ihe si wee kwụrụ tata. Mana ama m na anyị jikọ aka ọnụ, ndị be anyị si n'igwe bụ ike, anyị jikọ aka ọnụ, ụbọchị dị mma ga-abịa. Ndị Enugu, onye agha na nwanne ya, achọrọ m igwa unu na onwe ndị anyị ga-ahapụ n'azụ. Chukwu gọzie unu, Chukwu gọziere anyị Enugu steeti anyị. Afọ m bụ Frank Nweke Junior. Ọmụnwa bụ governorship candidate ndị APGA. Nke a bụ nke anyị. Onye aghara nwanne ya, anyanwụ ga-ekunikwa ọzọ site n'ike nke Chineke. Tụnyere Frank Nweke Jr., tụnyere APGA, ebe sere ọkụkọ maka gọvanọ Enugu 2023. APGA.